Abọọsalachi, unu abọọlachi. Anyị nwewo ụmụafọ Igbo bi n'obodo dị iche iche na-azụ azụmahịa dijitalụ na-apụta n'ihu akwụkwọ na ụbọchị isii niile kpere chọọchị. Bịakwa n'ụbọchị nke taa ka m wetara unu akụkọ ọma nke m jiri bịa n'ụbọchị nke taa. Isiokwu anyị na-asị gịnị mere o ji dị mkpa inwe akụ na ụba. Akụ na ụba na-atọ ụtọ eziokwu, mana ka ihe mere o jiri dị mkpa mmadụ inwe akụ na ụba. Tupu anyị agawa n'iru, aga m ebu ụzọ kpọọ ụmụnne m n'ụlọ anya ọkwa sọsọ m na ebe ahụ. Enwere m ọmaracha ụmụ nwanyị ibe m na ha na ebe a, ka m kpọlite ha ka ha wee kọbuo onwe ha tupu anyị abaa na ịtụwasị isiokwu anya ihe nọ ya n'ime. M ga-akpọpụta nwanne m Dorinse from Ireland ka o kwuo kọwara anyị onye ọ bụ. Daalụ nne Nwada Salome Lolo na ohere ọma nke nyere m. Daalụ na ụmụnne m, ụtụtụ ọma, ehihie ọma, mgbede ọma na mpaghara ụwa niile nke na-ekiri anyị. Aha m Nwada Doris, ebikwana m Ireland. M nwere ụmụaka 3, alụrụ m di, ana m azụkwa ahịa igwe anyị na-ekwu okwu ya. Awụkwanụ m onye na-etinyere ndị ọzọ aka ka ha wepee ahịa nke ha. So mana asị ka ị were mmanya gị na popcorn gị nọrọ maka na nke anyị ji bịa taa ohika. Daalụnụ. Daalụ lie nne nwanne m nwaanyị, Chukwu gọzie gị. Nke a nnọọ ohere anyị nyere n'ụbọchị nke taa ka ị bịa soro anyị nọrọ n'ihu akwụkwọ. Eziokwu m, obi dị m ụtọ ka anyị chịkwa na Ireland wee gaa banye na ụgbọelu, ọkwa ka a na-akpọ ya, yes, helicopter, yes, wee gawa n'obodo nke a na-akpọ America, US. Unu ma ndị a ndị anọdụ enye mmadụ chansụ, ha bata nnọọ ekwete na a na-eme. Ka m kpọpụta nwanne ya nwaanyị Lọlọ nwunye Odogwu ka o wee kọwara anyị onye ọwụ. Ndị be anyị, udo dịrị unu. Abụọkwa m sọ nwunye Odogwu, abụ m Odogwu n'onwe ya. Ụtụtụ ọma na ehihie ọma na mgbede ọma ebe ọ bụla unu si wee na-ekiri anyị, udo dịrị unu. Igbo mma mmadụ, ụwa m ụwa ọzọ, mma bụ onye Igbo. Ndeemenụ. Afa m bụ Ifeọma Ifeanyị Ezeukwu. Enwere m ụmụ 3, ọmarịcha ụmụ 3. Abụ m onye Naijiria ka unu si wee fụ. Mụ na di m na ụmụ m bi na Amerịka. Kedu ife m ji wee sị na m bụ odogwu n'onwe ya? Abụ m odogwu n'onwe ya maka ana m azụ afọ igwe. Nwunye Odogwu dị mma, mana ọ na-adịkwa mma ka ị bụrụkwa odogwu n'onwe gị. Ọ na-akpata, ị na-akpata akụ wee zuo ụlọ. Daalụ. Daalụkwalie nnọkwu na anụgo ya. Ọkwa sọsọ nwoke na awa odogwu, ụmụ nwaanyị ga-awụkwa odogwu. Kasịsị Ifeọma na awa odogwu na Amerịka, mụ awa odogwu na Belgium. Aka ka anyị si ebe a gaa na Dublin gakwute ezigbo ada nwa afọ Igbo. A na-eme obido tụwasịwa okwu Igbo a mgbe ụfọdụ ma na-asị Chukwu, amaghị m na Igbo nwere asentị ụtọ na-eshi ekwu ya nọ na-abụpụta ya ofu bifo m ga-eji ma ihe m na-emedo ụra abịa tụọ m. Nwanne ya nwaanyị bi na Dublin. Unu gee ntị ọfụma, ị ga-ahụ ebe ọ ga-adọ ya ka ọ dọọla anyị Igbo adọmacha ya ọfụma, kọwara anyị ebe o shiri bịa. Adamma nganga Achalugo. ị hụrụ ya? You will marry me. Sister Salome Biko, I am happy to be here again. I've really missed you guys, girls, ladies. Yeah. Ndi Bosna Akadezi Simma. I would love to be here always, every Saturday. But I'm gonna Zuri Simma, but by his grace, all gaze. So I'm from Bonwada Chichi Edwards, Achalugo, aka Chichi Edwards. Adanea, Oyilenea. Anyway, abụ nwata akụkọ bụrụkwa onye na-arụ ọrụ nurse.
ọ bụrụ na ị chọrọ ị na-agba gị ntụtụ ama m agba ya nke mgba gị ọma na-afụ ụfụ then bụrụkwa onye na-azụ afọ igwe onye mere anyị ji wee nọrọ ebe a wee na-asị unu keka unu mee ama m na arụ dị onye ọbụla biko keep safe unu fụ unu n'anya fụ na Chinefe everyday ife a na-echeji mana site n'ike nke Chukwu ọ ga-adịsị mma ọ bụ ya nwa bụ isi ife anyị ji abịa ebe oge ọbụla na-asị unu biko echena ka ọ dị worse before you do something. Daalụ nwanne m o back to you. Nwanyị obi atọka m ka ị na-akọwacha otu ị na-esi agba ọgwụ na-afụ ụfụ ka m na-echeta isi ka anyị na-ebu mmiri na-apụta kama ga-aracha nkwụ ka a na-ara mmiri ebukwa m mmiri nke m ebe a werekwa na-etinyere ndụ aka mi na onwe m nwekwa n'ọnwa Ada Salome Otisi ebi m n'obodo nke a na-akpọ Belgium mi na ụmụaka m na m alụ ọrụ mewerekwa ahịa dijital na-etinyere onwe m aka na-arụ ya half time ka m wee wụrụkwa n'odogwu ime odogwu ma zuo oke ma emezie ya full time ma ghọzie ezigbo odogwu ọhịa ka ị nọ n'ime n'ụbọchị nke taa so ana m asị onye ọbụla n'ebe a ya ọgọdụ ị ga-eleta ihe onyonyo a ma emesịa biko werekwa popcorn gị buru mmiri gị ọwụkwa mmanya buru mmiri ka ị wee nụ ihe nke m butere n'ụbọchị nke taa dịka m kwuburu bifo ka m kwuwerikwa ya ọzọ maka ndị na-anọrụ gị mgbe m kwuru ya mgbe izizi isiokwu anyị nke ụbọchị nke taa bụ gịnị mere o ji dị mma inwe akụ na ụba ka ụmụafọ Igbo anyị niile ma akụ na ụba dị mkpa akụ na ụba wụ ihe ga-etinyere anyị aka anyị were ya bie ndụ akụ na ụba ihe a ga-eji zụọ ụmụaka were dosa nri na tebụl werekwanụ ya mee ihe nke a pụtara anya were ya lekọta ndị izizi famili ndị ka na-abịa abịa ụbọchị nke taa anyị ga-akwụpụta ihe mere na o jiri dị mkpa mmadụ ibi ndụ iri juru afọ bụ akụ mmadụ ga-ebiekwa ndụ inwe ike mee ihe ọbụla kwesịrị ime wụrụ ụba m ga-akpọpụta nwanne m nwaanyị ka m gburu taa were gee ya from right to left m ga-akpọpụta nwanna m nwaanyị all the way for USA nke bi na USA ka o nwere ike kọwara anyị otu o siri dị mkpa ihe ime mmadụ ga-eji nwere akụ na ụba 64 ma ọgwụala gị ọ bịara m na mberede anyway a sị na mberede nyere dike mana ka o si na wee dị a ga-eme ya eme daalụ abịakwa m ọzọ odogwu n'onwe ya enidikwa m ịkọwa onwe m ọzọ kedu ihe m ji kpọọ onwe m na mba odogwu n'onwe ya akọwabugo m ya bifo kedu onye a na-akpọ odogwu onye nwere akụ na ụba wee na-akpọ odogwu n'ala Igbo nwoke a na-akpọ nwaanyị oriakụ nwoke abụrụ ọkpata mana oge nke anyị kịta a na-akpọzi nwoke odogwu nwunye abụrụ nwunye odogwu mana anyị bụ ụmụ nwaanyị na-eme na-asịzi ịbụ sọsọ nwunye odogwu ezuru anyị na anyị chọrọ ịbụ odogwu ka anyị wee ji maka ya wee sị na anyị ga na-akpata nyaba ọsọ ịbịakwana n'afịa anyị atata ịfụ na ụmụ nwanyị ndị Igbo nọ na ya bụ aja n'izu ụka gara aga anyị kpọtara ofu odogwu ebe a aka siri ike n'afịa anyị a ọ bịa kọwara anyị gosikwana anyị ka ndụ ya si wee gbanwee maka afịa ọ na-azụ ofu n'ime ife okwu n'izu ụka gara aga bụ na akụ na-esi obi ike onwe nụrụ ebe m na-asị na ogbenye na-esi obi ike akụ na-esi obi ike ọnya ma iji wee kpata ji wee bụ ife dị ezigbote mkpa ife ọzọ okwukwa bụ na ịnebanye anya n'etiti esemokwu di na nwunye ọbụla
n'isi mmiri ya na-abụ ego na ego adịrọ. Nwoke na-atakasị arụ, nwaanyị a na-atakasị arụ, ekwuo onwe ife abụrụ ife ọ bụ, obere okwu a ga-eneghara anya, esebia anyị na-ajụọ gịnị na-ese, mana ife na-ese bụ na ego adị ezu, ego adịrọ. Ịkpọrọ ụmụaka jee shop, pasị gị mụọ kandi, sifa mechie ọnụ, adị m ego kandi ọbụla. Ọ bụrụ na ị chọrọ igo ya bụ kandi, ọ na inego akpa ya anya, itinye ofu paket of kandi anwa, obugo ego enu, ịmanchi ije eme onwere embaras ebe ị na-echek out. Isifa chọrọ na kandi ga-abụ week ọzọ. Onwe ife ụmụaka n'idi n'ụlọ. Maybe isie beans, if I say, Mommy, I don't want to eat beans, actually I eat rice, and they want her rice. If you see for Nancy Kunugeli, anything unguputa na table like Nyama Kunugeli. Ina wakasia na umwaka na nwere nke wasafa. Olu ifi de fa meka ndu fa dị mma. Mana because na onwere ife dị. Nke ọ bụ na fa kwu ịba mba. Ị na-eche ka ị ga-esi wee mee ndoro ka Fabia na-akọrọ gị akụkọ ịgbọjafa biko si n'ebe a pụọ nụ na-enye m nsogbu. Fama fa na-asị, but I didn't do anything, like nwa m nwoke na-agwa m n'ụtụtụ a. But I didn't do anything. N'ime gị ma that they didn't really do anything. Mana ife na-agbakasị ha arụ bụ na ị na-eche kedu ka m na-esi wee nweta nnifa ga-eri n'efifi. Mom, I'm bored. Can we go out? It's if I to wear. It's too sunny outside. Stay indoors. Or it's too cold. You will get sick. Each other excuses. Chije man la rola. Nature. Na-enwe ọbara mgbali elu. Ofu ụbọchị dị mkpa ada. Asị na ọjọọ si nọgide daa. Kedu ife o ji wee daa? Stress ka ọ ga-esi wee mee ife dịrị ya, ka ọ ga-esi wee n'ezio ezinụlọ ya anya. O nwere onye ga-asị na etinye ya shuga n'ọnụ ọgbụpụ ya. O nwere. Akụ na ụba bụ shuga ji ndụ. Eziokwu na ọ na-egote ndụ, mana ọ na-edozi ndụ. Inwe ya, ịnaba ụla, ịlara ụla. Onwe ebe unu chọọ ije, unu eje. Onwe efe nwa gị chọọ igo, ọ ife ị chọọ igo, ịma nje tụgharịba price label ka ị na-eme on discount. I like ọkwanụ m ife a. Ị nene ya ọ dịghị mma, i were ya jee na checkout. Ụgwọ ajọ ya ego ne ka ị goro esi, amara dị m sef, mara m ego na ọ bụ. Maka na ife dị. Ọ bụ na ife adịrọ wee zuru oke. Akụ na ụba na-adị mma ka ịkpata ya bụ akụ. Most of us, imirikiti n'ime anyị amụrụ anyị ebe akụ na ụba adịrọ. So nwere ife nne na nna dobere anyị. Anyị asọkwa na ọfọtụ faụ. Mba. Fanwa oke ike para. Mana ka anyị nọ kịta, opportunities anyị nweta ata fe nwere ya mgbe anwa. Mana anyị nwego opportunities iji wee kpata ya bụ akụ na ụba. So that afụfụ anyị nwata wee lute ebe anyị nọ na ụmụ anyị ama ntị ya. Inwe ya bụ akụ na ụba, ime ya enjoy. Pass arụ ụmụ so that fa na-etonite ama nje through ife niile ije through wee lute ebe a ịnọ kịta. Afụ dị mkpa afụ ogwugwu ime ya. Ọ bụrụ na ị nwere akụ na ụba, sụkwa oyibo site tata luo echi. Akọrọ gị aka. That's the end of it.
Unfortunately, ndị mmadụ adịghị respect ndị na-asụ oyibo. Ife fa na-respect bụ ife a. Ijikwa ifere iji doro anyị ife nsogbu adịrọ. Mana ife o ji wee na-atọ m ụtọ nkwukwa ya nkwụsie ya ike na ụmụ nwaanyị bụzi odogwu na onwe fafa abụọzi sọsọ nwunye odogwu bụ na adị echezi ka ọ bụ sọsọ nwoke ga-eje kpata nyaba akụ na ụba itinye di gị aka ka ọ ghara ịdọnigbu onwe ya nwụọ n'oge na-eluru eru. Itinyere ya ka ọ na-akpata ị na-akpata akụ na ụba na-abawanye na be unu, ndụ a na-asọwanye ụsọ, unu a na-eme lovi lovi, ghara ịdị na-anụ ọgụ every minute maka ego. Ọ bụrụ na di gị ka na-alụ ọrụ oyibo, erita ya n'ọrụ oyibo so that onwe ebe unu chọrọ ije, unu eje nọrọ ya onwe unu mee enjoy life. Nke onye lu ike obu ụbọchị onye a na-amụ ada etinyere ya ego n'ime ala nke iri kịta bụ nke ibu, so ị ga-agba mbọ ka ịkpata nyaba akụ na ụba ka ị wee mee enjoy life ka ịdị ndụ. Salome, ka m ghara ikwu too much ka m bufekwara gị ije ebe ọzọ. Daalụ na ụmụnne m. Daalụkwa nwanne m nwaanyị, eziokwu niile amadị m ebe m ga-ebido ijọsụ nnọọ kwuo ya na ile anya. Ịma ndị Igbo ọrụ na ha mmadụ nọ na-agwa okwu na-ekwu okwu, ọrụ na onye ahụ ejighị ego, ọrụ na klọb adịghị n'etiti onye ga-asị okenye kwuwenu lekọta osisi fama shiri kwucha kwụọrọ gị aka. Mana ọrụ na onye nwere akụ nwere ụba, o mehala asị ya chere nwunye odogwu chọrọ ikwu okwu, gee ya ntị, ọ na-eche ikwu okwu, ọ sị na ya gala apụ, unu ekwekwala ka o si ebe a pụọ, unu ma ọ dị buoyant ịma ụdịrị ihe ndị ahụ. And uche iwebata uche aṅa gị ntị. Ọwụkwa sọsọ ya nwanne m nwaanyị kwuru ya sị na ọ bara uru n'ezinụlọ, na oge sọsọ ụmụ nwoke ga na-akpata, di gị na-akpata n'aka ezi aka, gụnwa na-akpata n'aka ekpa, emekọọ ya ọnụ. Ndị Igbo na-asa anyụkọ mamịrị ya agba ọfụfụ. Eziokwu dị ya n'ime. Nwanne m nwaanyị daalụkwalie nne. Chukwu gọzie gị. Aga m eji ohere aksị ka m gaa Ireland gakwuru my sister Doris odogwu nwaanyị. Ngwanụ biko daalụ nne Sister Salome na ohere ọma nke anyị nyekwara m again. Unu ahụla akụnụba anyị na-ekwu okwu ya, ihe mere eji dị mkpa inwe akụnụba. Onye nwe akụnụba, ka nwanne anyị nwaanyị Sister Ifeoma kwuru, a na-akwanyere ya ugwu buru ibu. Ọ bụrụ na ezinụlọ, ka m sigodi na ezinụlọ, ụmụada a na-eme mitin, ka ada anyị nwaanyị si na odegwu n'onwe ya bata na mitin ahụ, ị ga-ahụ mbata ọ na-abata, ị ga-ahụ otu a ga-esi na-akụrụ ya aka. Ọ bụrụ na o nwere ihe a na-ekwu, a ga-ebu ụzọ jụọ ya ka o nwere ihe ọ chọrọ ikwu maka ihe a na-ekwu. Unu ahụla ugwu e nyekwara ya, maka na ebe ochi dị mkpa buru ibu na inwere akụnụba, maka ihe ọ bụ kara akara. Ọ bụrụ na inwe akụnụba, ihe ọbụla ị ga-eme ị chọrọ ime, ị ga-eji aka gị haziere ya onwe gị. Ihe ọbụla dị gị n'aka, ị gaghị echewa oke gasị ka m chee ka akwụọ m ụgwọ. Ị ga-eche ruo otu ahụ, maka na ị na-asị ka eche ka akwụọ gị ụgwọ, ị ga-ahụ n'ụnụ ma gị ma ọ bụ ụmụ gị bi n'ụlọ ga-ebidogodi sọfawadi ya sef first before ego ahụ abata. But ọ bụrụ na ị nwere akụnụba already, ị nwere ihe ị na-eme n'akụkụ na-abụghị sọsọ ọrụ ahụ ị na-arụ na-enye gị ego ị na-edesa n'akụkụ. Nwanne m, ka ihe ị na-ekwu before oge ruo mgbe agaghị ahụ na-esi bukugo your ticket already. Ị ga-eche mgbe a na-eme sales ticket ka ị mara ya ma ọ dị ọnụ ala. Ya ọbụrụ na o nwere ihe ụmụaka gị bịa sị na ha na-eme, ifu na ime ọsịsọ sef ha kwupụghala ya, ịkwụọlara ha ụgwọ. Otu ha ga-esi na-akwanyere ugwu ka a ga-esikwa akwanyere ụmụ gị ụgwọ wụ sọsọ gị, maka na ụmụaka pụtasị onye awụ nwa odogwu, onwe ya ga-emedi aga saịdị ya, ụmụaka ibe ya sef ga na-akwanyere ya ugwu. Gasị oke
ihe maka na ọ bụrụ na inweghị ego anyị desara n'akụkụ ka ị gwazie m otu ị ga-esi otu anyị nwa nọ saịdị anyị nọ laa n'ụlọ oge ịlawa ụlọ ruo bịa mafọ gị bịakwuwe enwere m ụmụaka 3 tinye mụ na di m anyị dị 5 ụmụaka anyị dịzi 5 ka otu a ga-esikwa okwu tiketi a ga-eji laa onwe ebe ị ga-aga ga nọkwa ebe ị nọ ihe ị chọrọ ime ga na-agụ gị agụrụ ya ga na-agụ gị n'obi pụta onwe otu ị ga-esi mee maka na akpa gị onwe ihe dị ya pụta ọ bụrụ na onwe ihe dị n'akpa gị bifo obi gị agwa gị lee ihe ị ga-eme imeela ya ọredi ị ga-abịa chewa maka gịnị ego ahụ dị gị n'akpa anya gị niile awụghị ka ọrụ ị na-arụta ma nke di gị na-arụta ị na-arụta asị m na ọrụ adị mma ọ dị mma ị na-arụ gị nwerekwa ihe ọzọ ị ga-edesa n'akụkụ ga-etinyere gị aka ka ịkpa akụnụba maka ọrụ anyị na-arụ aga na-aga inye gị akụnụba ọ ga-eme gị ka ụba ụba ma ọrụ ahụ ị na-arụ ihe ọ ga-eme gị iwu jọs ọ ga-enye gị ego ị ga-eji kwụọ ụlọ ụgwọ ụlọ unu erie nri ọgwụgwọ bọta ọ bụrụ na o nwere ihe nke ị ga na-eme ị ga-akpọ nke gị dịka azụmahịa ihe ọbụla pụtara ebe ahụ nke gị nwa onye ọwa ihe ga-etinyere gị aka ga-abụ ụba like ọ bụrụ na isoro anyị na Satọde nke gara aga nwaada anyị kpọbatara ihe ọ gwara anyị otu o si mee ihe niile ọ na-enweta ọwụkwa ọrụ ya nyere ya azụmahịa anyị na-ekwu okwu ya nyere ya akụnụba ahụ o nwere so ọ dị oke mkpa na mmadụ nwere akụnụba ị na-echekwa n'ime akụnụba ka m kwubiri bifo ọrụ ahụ ị na-arụ a ga-enye gị akụnụba nwanne m nwoke na nwanne m nwaanyị ọ ga-enye gị akụnụba ga-esi na nke ahụ pụta ga-abịa kwuo okwu ọ bụrụ na ịlawa ezumike nka enweghị akụnụba ịkpara akpa dịsa gwa m ego ahụ ha na-enye gị ihe ga-ezuru gị ga-eji ma ụmụaka gị ma gị nwa ka ebe ọ na-aga ụmụ ebe ọ ga-aga bụta ọ bụrụ na o nwere ihe ị na-eme ya onwere ịkpago akụnụba site na azụmahịa na-azụ desa n'akụkụ ọ ga-emedu gị ka ị gara ezumike nka otu ahụ isi na-eme njọị mgbe ahụ ị ka na-arụ ọrụ ka ị ga-ejikwa na-eme njọị ọ ga-emetụ gị ahụ ifuru ị ga-eme karịa maka na mgbe ahụ ka laịf bidoro gị na di gị unu shi ebe ahụ refere gị ụmụaka ha etolanụ onye ọbụla etochara lakesie ebe a ka lọv bidoro pụta ọ bụrụ na inwe akụ na ebe kpara desa n'akụkụ ị ga-abịa na-echezi ka otu unu ga-esi mee ya onwe ebe unu ga na-anọ n'ụlọ ifu na echiche n'ụlọ ahụ sef ọrịa ga-ebutere gị ga-akarịrị pụta ọ bụrụ na ị na-apụ apụ gị na-ahụ ihe onye ga-emeghe ọchị gị chịa unu agagharịa gbanye onwe na obi ụtọ ọ ga-eme unu anọkwuo ndụ so ebe ochie dị mkpa na ị nwere akụnụba ị nwere ihe ga-etinyekwara ya aka gị wuru onye baba a na-ekwu okwu ya ahịa agaghị emenyere gị ya nwanne m nwaanyị ngwa jide ya ebe ahụ nyeghachi gị maka nwanne m nwaanyị ịpịala ya ka ị na-ekwu ya nnọọ ka dịte na atọ mma na-ekwu isi nkwue n'isi machi ya mebutuo mebukoro ịma ọ bụrụ na mmadụ nwa akụ na ụba ụgwọ sọsọ ya maka nwanne m nwaanyị na-ekwu nọmba 1 ọ bụghị sọsọ ya nke a ga na-akwanyere ugwu ụmụ ya ụmụaka ga na-adị clean ha yiri akwa pụta elefe ha sị yes ọ dị ka ebe ụmụaka m na-aga skuul ịma na ụmụaka ndị ọzọ na-eji ihe ụmụaka ọzọ yi n'ahụ amara ndị famili ndị parents ha na-arụ ezigbo ọrụ akpụkpọ ụkwụ gị Nike ọpụ maka ị na-eyi nke a abịa jụọ gị ka ihe papa gị na-arụ mma gị nọọsụ papa gị dọkịta mana echeki arụ na ị na-eyi ino normal canvas nke a na-enweta na Decathlon na sports ụmụaka ebido kuweriwe ọnụ ya wụ ịkpata akụlụba ụmụaka gị ịkwadocha afa ha pụọ ụmụaka ibe ha ga na-asọpụrụ ha ihe ọzọ nwanne m nwaanyị kwuru wụrụ ị gaghị bịa chewe mgbe tiketi nọ na sales a na-asị gị weta kwụọ ụgwọ one gị weta nke ọzọ half price ị ga-aga ebe ọbụla ị chọrọ ịga and mgbe ị ga-apụkwa na-apụ mba nka na-eriduzi ndị obodo ị na-akpọ stres ilekwa anya n'ezinụlọ ndị na-ana aga holiday esemokwu na-adịrị ndị a na-ana ndị kọpụl mana ọ bụrụ na a na-eme akpata ego gị pụtụ gaa holiday ọ ga-etinye aka stres adị lowa
and ihe na-arụ ebe a na-ezu nwanne nwaanyị akọọla ya ọ nọghị ezu anyị nwere ike were ya kwụọ ụgwọ niile gbara anyị gburugburu ọkwa ka ndị oyibo na-asị living from paycheck to paycheck mana ọ bụrụ na ịbata rụwa ọrụ ọzọ na ị ga-esi na nke ha pụta iwere nke anyị rụtara wee kwụọ ụgwọ gị werezi na nke ọzọ ị zụtara na azụmahịa were bulie mkpu elu were mee ihe ọzọ pụrụ iche. Daalụ nwanne m, okwu gị doro ụtọ, eziokwu m. Aga m asị ka m gaa na Dublin. Hell, this my sister, don't worry, m ga-eme nwanne m nwoke introduce to you, but nke a dịrịgodị n'akụkụ. Enga kwuru na Asa, the young doctor, ka ọ bịa kọwachara anyị ihe anyị ga-eme ka anyị wee nweta dịsa akụnụba a na-ekwu okwu ya. Adanwa ụdara ọcha ngwanụ ọ na-atọ ọnụ gị. Igbo queen, yeah, queen, yeah, queen, yeah, yeah. Igbo ga-adịlele ebe ọbụla ijere ọbụna ifuru onye Igbo gbaba n'ụzọ adịrị ebe afọ. Daalụ nwanne m, ka m bido with ife Sister Ifeoma kwuru. Every day I'm making ekwa Chukwu na abụ m onye Igbo. Like, you don't know like how much it means. Ọ na-aga mfu ndị amụsịrị nwa na overseas. Esefa kụziere ụmụ Igbo fasị gị, gịnị ka eji ya ma nwere ebe eji ya ga. I feel so sorry for them. Like, you don't know how pity in my heart I feel for them. Because nanti abundi na amarodi what you have. Let's forget na ife sutu si wee degasi n'ụlọ. Ụmụ nwanne, anyị bụ agbụrụ Chineke gozila agozi. Anyị bụ, enwero much dey in this world dị ka ndị Igbo, apart from the Israelis. Anyị bụ ndị Chineke goziri agozi. So ọ bụrụ na ịbụ onye Igbo iteta ụtụtụ kene Chukwu kere gị. Daalụ. So if my sisters, anyị na-ekwu taa bụ maka akụ na-esi obi ike, inwe ife. Nwere ike mmadụ ga na-abara gị mba. Ị na-anya anyị sị, after all, ego ole ka ọ ga-eli? Na ego. Ịgbago. Like Sister Ifeoma rightly said, okay, apart from doctors, okay, ndị a na expensive salary, the rest of us, nobody actually cares when you go school, when you go wrong. Apart, ị ga-afụ adịmasịkwa ndị mmadụ ga-zuo ori, mana okwu ụfọdụ ifu ọ dịzị ka na-glorify ajọ ife. Ndị mmadụ a na-ezu ụtụ eme pịa nwanne echi enwe ego. Ife a na-etilifa mkpu everywhere. Ebe ọ bụ na fa pụta, a na-asị ye, chọlụ boys ife. Maka gịnị? Ego. Ya ka iji eme encourage onye ọbụla chụọ ego mana chụọ ya n'ụzọ dị mma. In a legal way. Dịka otu anyị si eme. Mana topic mụnwa na-ekwu, part mụnwa na-ekwu n'ụbọchị nke taa bụ inwe akụ iwee nwee ike inyenụ. Ndị Igbo gụrụ egwu sị, inwe ego dị iche, inwe obi eji eri ego dịkwa iche. Ọkpa akụ eli ga-ajụ otu ọnụ dị ndị nwụrụ anwụ. Ga-ajụ otu ọnụ dị ndị nwụrụ anwụ maka o nwere ndị na-akpa ya bụ akụ. Mana fada eli o nwere ofu onye mma mana gị ama mkpafu onye afọ. Ya ịnọkọta isi nna Mel kenele onwe gị ebere. Enjoy unu mana ụwa anyị nọ. Is passing by. This is not our home. We are passing by. I olile ka anyị pụta here. Mana ka anyị kwukwa nke bụ eziokwu, in as much as na anyị pụta olile, onye ọbụla chọrọ ibi ọfụma. Nwee ike, ụmụ nwanne m ekwusi gị ya, ịga holiday, o nwere ndị aganube holidays in their lives. I'm telling you the truth. Ọkwa ndị nọ na diaspora, time ụlọ ọrụ ya nyere ya ka o wega holiday, o were ya ga lụọ agency. This is just the simple truth I'm telling you. I'm not making it up because I've seen it. Mana ndị ahụ na-arụ ọrụ nye gị time because na farmer na-arụ gị kwesị ka o zuo ike.
ọkwa ya nwa bụ ife niile anyị na-eme ka onye ọbụla maka na arụ anyị ifu this body this system ịgba na-abịa na arụ anụnwa we just okay skin is just one part of the system. anyị nwe cardio, anyị nwe the brain, anyị nwe liver, anyị nwe kidney, fancha niile ofu metụkwara. ndị Igbo na-aga na-asị o metụ anya o metụ imi, ofu bidokwara nnọọ sịwa nwanne chi nke ọzọ asị and that's why na-aga na-asị gị take care of yourself. rapụsịkwa ịpụta n'anya na mirror sị okay adị m okay nwanne betanụ ọkwa na-arụ na ma ya ka anyị ji asị gị bido kịta taa bụ gbuo oge onye ji tete bụ ụtụtụ ya. anyị na-ekwu na ị ga-abụ big man nke abụrụ ndị na Obi Cubana na-amụ aka mba. Obi Cubana ndị ga-adị ka Obi Cubana ga-adịkwa mana ife dị mkpa bụ that you are able to buy ife kwesịrị ịbuy, you are able to go on holiday, you are able to take your children. Okay, nene ka nwanne anyị nwaanyị ka a na-ekwu ife ebe nwa ya pụta makụọ ya. ọ bụ na ọ nọ n'ụlọ ọrụ nọ na prison na-arụ ọrụ ma ndị ga-akụ ya ọkpụ ma ndị ga-awụ ya mmiri ọkụ nwa ya ga-abịa makụ ya because she's not there. ọkwa the joy of ife a na-eme. Now she's working for herself, not there for the kids. Yes, I can ask ụfọdụ na-asị oh yeah I want to go out, it's good for my mental health. It's good for your mental health mana ọ bụrụ oge ịnọ n'ime stress. Mana again part nke m wee bụrụ inyelu ndị mmadụ aka maka na inye mmadụ. ndị oyibo si you cannot give what you don't have. ọ bụ na ị nwere iwe nye mmadụ aka. oge ụfọdụ ndị mmadụ nọ na diaspora, ndị nọ na village a na-akpọ ayala left right center, sister ụgwọ akwụkwọ, si brother ụgwọ ụlọ, aunty ụgwọ cream, uncle ụgwọ barbecue ba anọgidekwuzie obi a na-amapụ gị ifu kọl onye +234 obi etipu gị kpam onye ma nke ọ ga-ayọ maka ịjụ okwu ese. But tell me, how can you help them when you don't have? You can only help ọma mmetụta gị ma ọ bụ na ị nwere. ọ ya ka iji asị try and have more than one source of income. o nwe ife mụ na mmadụ nọ na-akpa yesterday na-asị ya na o nwere ife na-ewute m about ndị be anyị because okay when you come to America bụ obodo ị ga-anọ onwere ụdị ya. You can never be poor ma ọ bụ na ịma ife. You can never be poor. There is a lot of ways they say make money. So the person na-asị m yes mana problem ndị be anyị nwere bụ when you introduce things to them fanasị gị I'm working, I'm okay because na ọgọ ọrụ enye ya 22,000 a month. ọ sị gị hey ịmakwana nchije n'ego Nigeria, he bi na America when I convert ego na Nigeria mana ị na-akwụ ụgwọ nọ na America. So what's going on with your head? You know? ya ka iji asị gị biko you can only help when you have. Anti ị ga-enyekwa is a must. ị ga-enyelele inyere your dad, nye your mom, or inye ụmụ nwanne gị, or inye ndị village gị. You got to help, but because there is joy in giving mana ị ga-enwenu. So ya ka iji asị gị biko ararụzina tete obgodi na chọrọ ime nke anyị na-eme. There are millions and billions of them. Try and have more than one source of income so that actual n'ọrụ echi sifa okay don't worry I will see you later because no we force na-eme. ọ bụrụ nke actual gị n'ọrụ ịbanye into depression. unu mana ka nsi kwu ka nrapiga too much maka na time adịrọ. ngwanụ chee ya eche and take action. Back to you, sister. Thank you. nwanne m nwanyị eziokwu niile ihe i kwuru eziokwu nọ ya n'ime. eziokwu nọ ya n'ime. ọrụ na like nke sa chụọ mmadụ n'ọrụ ya wụrụ na onwe ihe ọzọ ị ga na-eme ị ga-efilicha ya. ọhịa ndị obodo na-akpọ financial security. achụọla n'oge ọnụ oke nsogbu adịrị even before abịara asị gị bịa lawa ịrụjuola gasị gị were ka ha sị ha bye bye I don't even need you. ị hụrụ ya? So ya wụrụ na o nwere ebe ọzọ akụshi apụta. ihe a na-eme akpọ mmadụ fon ndị ụmụnne nọ na Naịjirịa ama m ka ha kpọla gị nke a na-eme na-akpọ a na-akwụsị akpọkpọkpọ m ipik gị
esenda meseji ha kpọrọ m ya last weekend ukwu enwuwo m ọkụ ukwu na-enwu m ọkụ ma jụọ ka ihe na-eme mma m ọnwụọla my brother sị m ọsọsọ mgbe mma gị nwụrụ ka ị ga-egbu eburu abịa bụrụ fon asị ka ezigbo ihe nwa ma isi sọkwa okwu eko hey, I don't even thought of money aspect of it ma jụọ ofu mkpụrụ aja m nwekwara m ji ahụ ụzọ nwụọla nụ biko nụ abịa mepike fon asị m mgbe mma gị nwụrụ ka ị ga-ewere fon a na-ekwu okwu ego masị oke ọsọsọ ego obi abịa matuo m maka ụrụ akpọgodiri fon a onweghị otu ị ga-esi gbakwụrụ ya popcorn ga na-agba gị na brain onweghị mana ọ bụrụ na mmadụ nwere financial security ka fa akpọgide gị bụrụkwa na asị m n'okwu ego a jọsị nye ha convert ihe ha na-asị convertara ha na naira convert ha ezuo ike maka ọrụ na inyefe ha ego a ị gakwa ezu ike ha ma ga-ezu ike si bụ shi dị mkpa na anyị nwere ihe ọzọ a ga na-eme like dịka nwanne nwaanyị shiri kwa sị gị bụ ụba wụrụ prezident ọ nwunye gọvanọ ma were nke njika nwee nke owi nwere akwụ aka na shoulder akụpụta ka ife ya bụrụ na onye rịọrọ gị enyemaka inye ya ọ ga-esheki gị ọkwa ka bịa sị ka m chekigo dị na akaụntụ m mara ma balansị m nwere ike ise nde ego na Naịjirịa ọrụ na ọ dịghị oke gasị my sister biko nsogbu adịrị ka ọ dịzie ọnwa na-abịa abịa so ọ dị mkpa ka o nwere ihe nga na-eji eti itụrụ onwe ya aka ịma azụmahịa ya na-azụ ebe ọ dị iche iche ụmụnne m ekwuola ya chịkọọ ya obere ihe m chọrọ itinye etu nwanne m nwaanyị Doris kwuru okwu penshọn ka ihe na-akpọ dị ya n'okwu Igbo ezumike nka iwere ọrụ a na-arụ ebe a were tinye n'obi m ga-ezumike nka na ha ga na-akwụ m ụgwọ ma ndie ihe akwụkwọ planụ nke akwụkwọ ka m kwuo enye gị data ezumike nkwa chetakwa ị ga-akwụ ụgwọ ụlọ ị ga-akwụ ụgwọ ọkụ mmiri ọṅụṅụ mmiri ọwụkwa free ịkwụcha ya ka ekwe n'ihe fọrọnụ ezumike nkwa onye a na-akwụ 300 3,000 or 4,000 ị ga-ezumike nka na-enyezi gị 1,000 to 1,003 ka ife na ya n'ime mana expenses gị karịkwara ihe ahụ e nyere gị ọwụghị ihe mmadụ ji edu nka ọrụ arụga n'obodo oyibo mana ọrụ na ị na-arụ nka were ya tinyere onwe gị aka ịrụtakwa ịhụ na ihe na-apụta n'ime ya buru ibu itimekwa invest another way ịbịa mechaa invest ụzọ dị iche iche ụzọ abụọ ụzọ atọ onye na-asị gị bịa gba mgbọrọgwụ azụmahịa gị agbaala mgbọrọgwụ financial security enweela mgbọrọgwụ akwazie gị kwụrụ ka iroko ufufe buo gị kwụrụ ị hụrụ ya ebe na azụmahịa ya enwere ụzọ ọzọ dị iche iche ị ga-eji gbaa mgbọrọgwụ ha tinyere anya aja n'ụkwụ anyị ewe gwuru nnọọ chimchim kwụrụkpa ana m ekwu nke m na-amaghị m na-ekwu nke mma mgbe ha kwụrụ kpa like that ọkwa na azụmahịa ka m hụrụ ofu mmadụ celebrate ụlọ atọ na wonye o sitekwa na azụmahịa ndị na-azụ moto ndị na-azụ nọ lebata ya anya ebe ihe ọma nọ ndị mmadụ na-ekwetecha n'ọwa eziokwu ma n'eziokwu ebe ihe ọma nọ ka ebe ndị mmadụ na-elefuru even Jesus Christ ha sị na onye dota ga-eshie na ọ ga-awụ onye koteshiri kwuo ya na Bible. Can good thing come out of the Nazareth? Good come out of Jerusalem? Oh yeah, Nazareth. Yeah. And while ọkwa ebe ha na-asị ka anything good wee ebe Jesus Christ shiri pụta bịawụrụ onye nzọpụta anyị ya mere achọghị m ikwucha ya ka ote aka azụmahịa ya enwere financial security, enwere pension settlement, enwere training, enwere webinar, enwere ụzọ dị iche iche. Ọrụ na ihe m kwuru ụbọchị nke taa masịrị gị chọrọ ịma otu ga-esi wuru otu n'ime ndị na-azụ ahịa wee nwere ike nwee mgbọrọgwụ n'ezinụlọ gị, nwee mgbọrọgwụ
na your akụ financial security. Okay, anyị niile n'ebe a kwụọrọ anyị aka na adọ, kwụọrọ sisi Fọma, kwụọrọ sista Doris, kwụọrọ sista Chichi, ya rụkwa ndị ọmụnwa kwụọrọ anyị aka. Onye ọbụla kwụrụ aka na adọ, anyị niile ga-eme itikwa gị, anyị niile ga-asọpọtụ gị, anyị niile ga-etinyere gị aka wee ka ị wee bulie dịrịkwa ka anyị nwa. Ngwanụ jisie n'ike maka oge anyị agbafego, ka ọ dịrị onye ọbụla mma. Good weekend. Doris, kelee ndị na-ene anyị biko. Onwe ndị na-ele na amarụ. Okay, nne m gbagharakwa obikoro eziokwu m. Enwere ndị na-elere anyị, but onwe ihe edepụta aha gị aha ha ebe a. Ndị na-ekele anyị, ndị onye nke ahụ si na peji Salome, nke a si na peji Chichi, ndị ọrọba si na peji m. Okay, udo dịrị ya. Anyị ji ohere a na-ekele ndị niile na-ekiri anyị. Daalụ nụ rie nne, ka ọ dịrị unu na mụ na anụla n'ihe anyị kwuru. So kụọra ya aka na adọ ma ọ unu uche gị dị ya, ka anyị zighị ụzọ ị ga-esi kpa akụ na ụba anyị na-ekwu okwu ya, ka ọ dịzienụ ka ya hụrụ. Anyị ga-ahụzi n'ụbọchị ụka ọzọ na-abịanụ. Bye. Nalụkwa. Happy weekend.